ndị obodo nri dum na kansụl ime obodo Anọcha n'agbanyeghị otu ndọrọndọrọ ọchịchị onye nọ nupụtara n'igwe iji nnabata onye ga-eji afa otu All Progressives Congress wee zọọkwa osote aka na-achị steeti abụ Iyom Uche Ekwunife. Ekenri bụ ebe mere ya bụ mmemme juru n'ọnụ na-asụ pụtụpụtụ dịka ndị dum bụ ndị okwu ha na-ada gbowa n'obodo ahụ nupụtara nnọọ wee gosi nkwado ha nye nwunye ha ahụ bụ senetọ Ekwunife, onye nke ha mere ka amata na ha ejighị ya eti epele n'ihi na dịka ha si wee kwu ọ bụ onye nwere obi mmadụ bụkwa onye na-agba mbọ maka ọdịmma ọha obodo. Onye nta akụkọ anyị Amaka Ọnwụzulike ji akụkọ a n'uju. Onye nọbụrụ ọchịchị dịka onye President General nke obodo Nri ma bụrụkwazịa onye isi oche ya bụ mmemme bụ Chief Kevin Obiegbunem kwupụtara na ha hụtara mkpa ọ dị ịnabata Sinetọ Ekwunife iji wee gosi ya ịhụnanya na mkpa ọ dị ha n'obi iji wee dọnyere ya ukwu ka ha fụ na o meriri si na ya bụ nwaanyị bụ onye tozuru etozu ịnọ na ya bụ ọkwa nke enyere ya ma sikwazịa na n'oge ugbu a ewepụtara ya dịka onye ga-abụ onye osote aka na-achị Anambra na ọ ga-eme ọfụma ma sịkwazịa na ndị obodo Nri niile dọnyere ya ukwu ka o jee mgbe ọ na-egosipụtazi ịdị mma ya ka ya bụ onye adọnyetere n'ọkwa ịbụ onye osote gọvanọ nke ga-eji ọkọlọtọ All Progressive Congress APC wee zọọ ndọrọndọrọ bụ Sinetọ Ekwunife gosipụtara obi ụtọ ya maka ya bụ nkwanye ugwu akwanyere ya ma sị na okwu a ya zara ije na ya bụ ndọrọndọrọ bụ ndị Nri niile ka a kpọrọ ya ma sịkwazịa na ọkọlọtọ pati abụghị ya emepe obodo kacha ma ọ bụ mmadụ nọ n'okpuru ya bụ ọkọlọtọ na-arụ ọrụ ma sịkwazịa na akpọyitere ya ka ọ bụrụ onye osote gọvanọ o wee hụta ya dịka oke mkpa ịbịa gwa ndị obodo ya ka ha ncha soro wee gapụ ya bụ njem. Amaka Ọnwụzulike maka akụkọ ụwa ABS.